Today, 29th of January 2022. The truth of the matter. Eziokwu nke kacha eziokwu na ndị pastor na the reverend fathers na Christianity were an extension of the slave masters of slavery. When the slave masters mgbe ha hapụrụ n'ala anyị, ele ihe ha domere n'ala anyị? The church. Ije gụọ ile na Bible correctly, ọ na-akọwa na ndị ohu who slave subject to your slave masters, to your earthly masters, and then leewu ndị ohu ahụ ndị ojii. Ana m asị ndị Igbo, were nụ Bible nọ niile gbaa n'ihe ọkụ. Chụpụnụ ndị fada na ndị priesti nọ n'ala Igbo anyị, ha wa arụ. Unu eresikwala ha ala again, unu enyekwala ha community land ka ha ji rụọ chọọchị. Chọọchị wa arụ, Christianity wa arụ. Maka Bible ha na Jesus ha na God ha never existed. Ndị creatiri ihe ewu ndị Romans ka ha ji jide anyị n'ohu na-aga n'ihu. Ndị Igbo tete nọ n'ụra maka ala Igbo na-agba aghara aghara. Ka anyị laghachite n'otu Chukwu na ndị ezumezu ha. Ya dịrị na mma. Chukwu gọzie unu.